igosipụta omenala na njirimara ndị Igbo bụ nke anọnọdụ nso a wee gbaa n'anwụ n'emume ekeresimesi nke Lady Chinasokwu Nwolisa, onye nke eji mama ụmụaka makwa Lady C wee mara, bụ mmemme nke o kwupụtara na ọ bụ otu n'ime ụzọ o si wee na-akwalite ọdịmma na njirimara ndị Igbo. Lady C bụ onye nke na-achịkọba ihe mmemme a n'igwe okwu redio nke ABS 88.5 FM, nke ọ nọ n'ime ya wee kelee Chineke n'ụdị pụrụ iche n'isi ụmụaka n'oge emume ekeresimesi a. Ka Chibụzọ Okoye kọchapụrụ gị akụkọ a. Mgbe ọ na-ekwuzi okwu iji wee gbape ya bụ ọgbakọ, ka Igwe Obele, onye si na otu onye kabinet ya wee kwuo okwu bụ Chief John Mora, toro Lady C maka mbọ ọ na-agba iji wee kwalite asụsụ Igbo na ejije Igbo, ma sikwazịa na ọ bụ ihe kwesịrị ka onye ọbụla bụ nwafọ Igbo kwudosie ụkwụ na ike, ka afụ na ihe anwa a na-ekwu na Igbo ga-abụ ihe nke ga-ala n'iyi bụziri ihe akwụsịrị. Igwe Obele gara n'iru ma sị na ndị eze ọdịnala na-aga n'iru ịhụ na ha na-akwalite ihe gbasara asụsụ ma ejije Igbo, ka ha wee hụ na ya bụ Igbo kwụrụ chinchin. Onye managing director nke Kpakpando FM bụ ukwu bụ Lady Monica Okechukwu, n'okwu ya dịka onye so na ndị na-ahụ maka ndị ga-eturu ugo na ya bụ mmemme, siri na Chineke ji nnọọ Lady C wee kwara ngwaọrụ iji wee zụlite ụmụntakịrị n'otu ọ kwesịrị, ma nke kachasị nke ime ka ha mara na ha bụ ndị Igbo na ha kwesịrị ka ha na-eme omume dịka ndị Igbo. Ya bụ onye chịkọbara mmemme bụ Lady Chinasokwu Nwolisa, mgbe a na-agba ya ajụjụ ọnụ, siri na mmemme a bụ nke iri ya na-eme, si na ọ bụkwa site na ọgbụgba ndụ ya na chi ya nwere, mgbe ihe iju anya dịrị ya ka a ji wee kwe Chineke nkwa na ya ga na-emerube mmemme anwa kwa arọ iji wee tinye ọnụ ọchị n'ebe ụmụntakịrị na ndị ike dị n'obi nọ. Ọ gara n'iru ma sị na ọ dị oke mkpa ka onye ọbụla kpọrọ onwe ya nne na nna bụ ndị nke ga-ahụ ọzụzụ ụmụ ha dịka mkpa, ma gaa n'iru nye ha ọzụzụ bụ ịgba, ka ha wee bụrụ ndị eji okwu ha agba izu. Ife a bụ ọgbụgba ndụ n'etiti mụ na Chukwu. Na-eme ya every year. Ọ bụrụ na m na-eme ya na m nwere ego mụọ nọọ ka m wee please anybody, kama m na-eme ya maka na a covenant, nkwa Chineke, ife Chineke mere m sị na ebe Chukwu mere m ya na m ga na-eme nkwa nke n'otu aka ahụ ka otu onye nne bịara ya bụ mmemme bụ Oliakụ Ụzọamaka Okoye toro Lady C maka amụma ahụ o tinyere, ma sikwazịa ka ndị nwere ebumnwefu nyere ya aka wee buru ya bụ mmemme bugo n'ogo dị elu. Lady C gara n'iru wee nye onyinye ntụrụugo nyefee n'aka Oliakụ Jennifer Nwụzọ, onye nke ekpubere okpu dịka Queen Akụluenọ, ma nyekwa ya onyinye ego ma osikapa na ihe ndị ọzọ, ma nyekwazịa ndị ike dị n'obi ndị ọzọ onyinye dị iche iche. Ịgba egwu site n'aka ụmụntakịrị ha na Fada Christmas na onyinye ndị ọzọ bụ ihe pụtara ihe na ya bụ mmemme emerubere. Abụ m Amaka Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.